members all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. Ma we kpọọ aka Jugo. Abụ m onye isi nchụaja ugochitubelu na temple. Bụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ afọ a na-akpọ Chukwuokikeabiama. Kere ebe o si wee bịa. Ọ ihe ndị nna anyị ha na-akpọ Chukwu mgbe gburugburu ka ọ bụ afọ pụtara na nke ikpeazụ a. Chukwuokikeabiama afịa kere ihe ọ pụtara kele umin ya. Nja ka anyị bịa kọwala gị n'ụbọchị taa. Ka i wee mata ihe ị kwesịrị ịma na ihe ọ pụtara na ihe kpatara eji mba ọbụla dị iche iche ji aba Chukwu afa site na nghọta ha na okwukwe nke ha. Gee ntị ma gee ntị nke ọma. Bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa kịta na ọkwa dị mkpa. O nwere ọkwa dị mkpa anyị chọrọ ịma. Echefuna na anyị nọ na month of May. Our group rituals for the month is still ongoing. N'isi ụtụtụ ejego nchụaja ka ọfọ kwubi okwu n'isi ndị Friends of the Temple, Children of the Temple, members of the Restoration Evangelical Mission and the consecrated group. Then, ị nwekwara ike isonyela ebe ọbụla ị nọ all over the world. N'isonye na aja a na-achụ n'igwe, ihe ga-eme we forward ya 3 prayer requests. Then you make token donation to the account number. Chat them na WhatsApp and one other details we need from you in order to book you. WhatsApp number you get what I'm 0805 78 37672 maọbụ 0813 8243 871. Ị na-anya na screen gị ga-afụkwasị nọmba ndị a mkpọrọ afa. Na ka anyị gabazie n'iru. Nke mbụ goro nwere ihe anyị chọrọ ka anyị kọwaa ihe gbasara afa. Ihe bụ na afa nke mbụ goro bụ Chukwu enwere afọ ọbụla. Ajụjụ chọrọ ịjụ gị bụ onye ọma na-ege ntị. Onwenugo onye ji aka ya baa nna ya afa. I nwere ike iji aka gị baa nna gị afa maka na ijiri aka gị baa nna gị afa o nwere ike ịba na mkparị. Nke ọ dịkwa. Unless no afa nna gị ji aka ya chuzuoro onwe. Yes. My late father afa ụtụtụ ya ịchọkwa obi kpaa ya obi ọma. Ịkpọ ya Ichie Chukwu nwe ndụ. Ị ghọtara ya? Yes. Mana onye nwere onwe ya ji aka ya wee chuzuo onye bụ afa ewere afa amarịa. Mana ọ bụrụ na anyị bụ ụmụ ya abalị afa. However, ọ bụgoro na ịsọjesịrị afa fidiri nna gị, is still subject to ha nyanwa adapt ya na afọ ịkpọkwa ya dị ya mma na ya chọrọ ka akpọwazie ya afa. Ị ghọtara ya? Mana I can tell you without missing words na o nwere ebe Chukwuokike pụrụ ime ihe niile ji aka ya si mmadụ na afịa. Ka nkọwalụ gị ijegodo rere agba ochie ihe nji abụ na-ekwu okwu anụ m ekwu otu Baịbụl. Ụfọdụ ga-asị dibịa ọ na-ekwu otu Baịbụl. Yes, dibịa nke m bụ dibịa nwere nghọta maka na I was once a Bible scholar. And ihe kpatara nji abụ na-ekwu okwu anụ m asite Baịbụl bụ na 80% of my audience abịago through Bible. Abịago across through Bible directly or indirectly. So nche ịmata ezuzuo m n'ihe ma wee maalụ gị atụ. Does it make sense? Ọ bụ na mbido kwotubere other spiritual books ngugoro. Mbido kwotubere gị the Book of the Dead or kwotubere gị the Lion of Africa and the Heavens Open and the rest of them. Have you read them? You have not. So it doesn't make sense. So imagine him wee buttress my point. Maka na my mission bụ ka ịghọta ihe nchọrọ ịkọwala gị. So akọla ya akụkọ na allegorical story in the Bible na ancient book maka Moses. And I want to na story of Moses. Yes, no bụ story dị bụ adị. Yes, na I want to ask ka check where onye akọrọ story ya. Ịghọtara ya mana ka bụ teaching for another day. I nwere ike ịgwa gị no story of Pharaoh Akhenaten ka emeziri no story of Moses. But that was story for another day. Mana ya na-achị kọwara gị na akwụkwọ da book nwee credit no Moses del. Ịghọtara ya? N'ebe a ka a sị na Chukwuokike sịrị Moses mgbe ọ na-achọ ịpụ n'Egypt. Moses chọrọ ka ọ kpọrọ ndị nke na Egypt wee nachighị ebe ha na ndị anyarị bụ na Canaan, the upper Kemet. O wee bụrụzie na oruo wee sị ya koro were asị ya mgbe onu agwara ya
si ya jebe na ya bụ chi etago na onye nwa na-akpụ ya. O wee sị ya kere onye ya agwa Fero na ọ bụ nyanwa sendịrị ya ịbịa gwa ya okwu a ka ọ hapụ ndị nke ka ọ na Fero let my people go. Ọ sị ya bụ na iru ebe a gwa ya na m bụ ihe mbụ, abụ m ihe mbụ is it name. Ọnọdụ kịta mmadụ bịakwutere m sị mụ ndiere mmadụ ozi. O wee sị ma ọ bụ na o ruo ebe ahụ kedu onye ọ ya agwa ya sendịrị, si ya iru ebe a gwa ya na m bụ ihe mbụ sendịrị gị. That is it, that name. Ọ bụrụ name. So ihe Chukwuokike ji wee chekọwara gị ihe a bụ na the point ihe enweta from that message from that ancient book bụ na Chukwu enwere afa na ọ bụ mmụọ, maka na Chukwu enwere shape or form. So nwere afa ị ga-enye Chukwuokike pụrụ ime ihe niile. The positive the masculine vibration is in him, the feminine vibration is in him. Every vibration originated and emanated from him, because he's the beginning and the end, the alpha and the omega. Every creation, every creature, images of every creature is in him, because it's in him that everything was created. So whatever that is created here on earth is the image. So whatever that was created is a replica of ihe dị n'ime. So all depends on isi fuchu. Now, ọ nwere onye nwere ike ịfụ Chukwu si na Chukwu bụ the anya n'elu ụwa. You got for some people, they describe God as eye, one big eyes that he oversees the entire creation. When you do imagine all the wrong. Oh, one day when they describe Chukwuokike pụrụ ime ihe niile, they got the tree of life. Yes. Chukwuokike bịapụta mmadụ step from gentle breeze. Ọ dịkwa nation book. Ọtụtụ ndị mmadụ a Chukwuokike gosigoro onwe dịka gentle breeze. Ọ nwekwara ike ịbịakwute gosi onwe dịka ọkụ na-elele. So Chukwuokike nwekwara ike ịbịa gosi onwe ya n'ụdị na ya bụ Lion of the Ebo Judah. He can take any shape because he created everything. So everything is in him. All the other guy, if you bring like 3 blind men and tie a cow and ask of them to go and experience and feel what cow is all about, the first person we might walk up to the horns and say, "Na here na pokode efi no nwere mpina." Then onye nkọda nwere ike ije wee nyeme to the body. See that this Ogbuefi has a large body. Onye nkọda nwere ike nyeme to the tail. Or say yes, the here na Ogbuefi nwekwara shikere na ahụ ya. I can tell you that all of them are correct. So here na chekọwara gị na Chukwuokike nwere afa. Onwe ndị nwere ike ịsị na Chukwuokike bụ the Elohim ma ọ bụ Adonai. Ọtago Chukwuokike jupụtara n'obi ebere na ikpe nkwụmọtọ. Arụta m mgbe a na-akụziri anyị ihe gbasara the vowel words when we are into theological school. I agwa gị ihe gbasara V and Y and H and everything. Then kọwara the meaning. Then gwakwa gị the languages, the Hebrew language, enwere Y and rest of them. But ọ bụrụ anya ka chọrọ ịkọwa today. Ihe m na-achọ ịkọwara gị bụ na afọ abụ na mpụ ọbụla na-akpọ Chukwuokike pụrụ ime ihe niile. Ihe dị mkpa bụ what they have in mind. Agwara m gị na when I was in India, ihe ndị India na-akpọ Chukwuokike pụrụ ime ihe niile bụ Bhagwan. And when I inquired to know what the meaning of Bhagwan, I said that Bhagwan simply means the Godhead, the head of them all, because they recognize them were the gods. That's why it's not gonna buy. How they recognize them were Amadi or Udo, Ogugu, and the rest of them. Then my Akwasi no more Chukwuokike can supervise all of them. Aboy Bhagwan. Etu according na Igbo. I'm bataje ihe di maka na-ekwu ya. Abịa na Igbo. Ndị Igbo believe na enwere chi. Enwere chi dị iche iche. Ndị Igbo kwenyekwala na mmadụ ụkwachi ibie.
ndị Igbo kwenyekwara na ọgọ bụ chi onye. So ndị Igbo recognize kwa na-enwekwara ụmụ chi dị iche iche dịka chi onye ụwa anyị. Anyị manyekwa na-enwekwara ụmụ mmụọ dị iche iche ndị na-agagharịkwa na-eme mma. We recognize all the gods of the land, including Ogwugwu, Amadioha, Udo, and entities of powers. All those cadres of powers, we recognize them as forces of nature. Yes, entities of powers, we recognize all of them. Prosperities and powers, we recognize all of them. They are powers and gods. However, in Igbo spirituality, believe no nwere chi ukwu a nke kachasị chi niile. Na-enwere ụmụ obere chis, mana na-enwere nke bụ the unmovable mover. All that one ka anyị sị no chi nke ukwu. Chi ukwu. And based on my own research, last 200 years, last 300 years, ndị Igbo enwere ihe a na-akpọ Chukwuokikeabiama. I will explain ebe ihe niile ahụ gbasara Chukwuokikeabiama si wee pụta. Nke bụ eziokwu m na-achọ ịgwa gị, go and verify that even ndị the literature na 70s, the name of Chukwuokikeabiama was never mentioned. Onye popularized Chukwuokikeabiama bụ onye ndu Maazị Nnamdi Kanu. Onye wagbo onye use that word were very popular. Before the time of Nnamdi Kanu, nwere onye Igbo na-use drop popular. Ebe a dey use that name bụ na Abia State. O nwere obodo a na-akpọ Abiama. Yes. Ọ Chukwuokikeabiama. Ọnọdụ ka mmadụ ịpụta kịta sị Chukwu Igbo ukwu e. Yotago? Ma Chukwu aro e. Yotara ya? So, but that name Chukwuokikeabiama, nke mbugoro ka anyị malụ na nwata adị abad na ya afa. Onye akpatalụ na ndị dị ka mụnwa adana m eyuzu word Chukwuokikeabiama. Yotara ya? Yes, adana m eyuzu ya. Yotara ya? Mana nke m na-eyuzu bụ Chukwu okike pụrụ ime ihe niile, ma Chukwu okike ma Chukwu. Yotara ya? Maka na Abiama nwa bụ adata Abiama dị na ya bụ aha obodo. Anana m eyuzu ya. Mana ka ị malụ na from the ancient book ma ancient writers, from the old Igbo literatures, from 70s down, you will not see it. Emego research, even cause all the elderly men, they not go above 100 years. Upon them, I use Gubo. No, Chukwuokike, no Chukwu nke nna ya. That Abiama is just something that add there. Although all the quote on anyways. Mana na ache gwa gị na originally na ọbụrụ afa ndị Igbo na-akpọ Chukwu. And marakwa na mba ọbụla all over the world na-akpọ Chukwu ihe based on nghọta ha nwere gbasara Chukwu a. And onye ka ndị Igbo ji akpọ Chukwu chi nke ukwu ma ọ bụ Chukwuokike. When you are now seeing God, Chukwuokike is like the name people call you, it depends on what they want to portray. Our nature they want to be seeing God as from the point of being the creator, boy Chukwuokike. If you want to portray God as the strongest, the boy Chukwuokike pụrụ ime ihe niile based on ihe na-achọ portray here as yotago Chukwu nwe ike. Yotara ya? He portray here based on that the owner. Yotara ya? So now ọ bụrụ na ị chọrọ portray here Chukwuokikeabiama, I don't understand that meaning with Abiama, because Abiama is Afa. Yotara ya? So mana ihe na-achịkọwala gị bụ na etu Igbo si wee debie original Igbo nke nwere meaning bụ ịkpọ chi ukwu, because you want to explain na ị na-akụwa maka chi nke akachasị chi. Ị chọrọ ikwu maka chi nke na-ekwu onye okike bụ Chukwuokike. Yotara ya? That is the thing. So ka anyị mata n'ihe gbasara ịkpọ Chukwuokikeabiama adịbụrọgbo
ịghọtara ya, gwa gị ebe o si wee bido, and onye ndu Maazị Nnamdi Kanu wuru onye merie popular, onye ọ na-use ka that word ọ gbasasị ya. ịghọtara ya, ka m kwụsị ebe ọ bụrụ na ị nwezi ajụjụ ị chọrọ ịjụ n'ihe a nkọwara taa, yes, jụọ m ajụjụ, send email na WhatsApp 08057837672 or 08138243871. May the blessing of Chukwuokikeabiama be with you all. May you be favored, may you be protected. N'aha Chukwuokikeabiama, udo dịrị onye ọbụla. Emesịa.